Igbo ekene m unu ụbọchị nke taata na-asị na ụbọchị taata ya matala ihe ọma anyị gbuo n'iru anyị bute mma anyị gbuo n'azụ ka anyị bute ihe ọma asị na adịrị anyị mma na ekene orie n'afọ ya bụ nke ọha na eze ndị Igbo ekene m ụbọchị nke taata nwere ozi eze ikuku si ka anyị zie n'ụbọchị nke taata maka na ọ sị na Akwa Okuko ha Igwe Ayaya na Nando JCN kpọwa ha afa ha ncha organize ya na secret court ihe a bụ secret court ka ha ji ka ha organize ihe a na-asị ndị mmadụ nọ klọb ụbọchị ihe oso revelation o kwuchakwara mana ya bụ vidio wee na-asị biko unu ama nsị n'ọnụ m ka ọ si wepụta mana biko solonu m ka enwepụ ya njem ka unu fụ ihe eze ikuku na-ekwu onye ọbụla maka eze ikuku bụ nke ya na J Park na nke ọzọ nọ n'Ọkịja nwere nsogbu mgbe ahụ atụọ na alụsị atụghọ na alụsị atụọ na mmiri atụghọ na mmiri agba na ikuku agbahọ na ikuku biko solonu m na-enye ya vidio ka unu fụ ihe ọ na-ekwu maka secret court Akwa Okuko ha kreti ha na-akpụ ya nọ klọb ọ na-akọkwa nsị na ego agwụgwa ya na ndụ aka kịta anụnwa na very soon ego nwekwa ndị ọzọ ego ya agwụkwa n'aka onye ọbụla ezuo ike solonu na-enye ya vidio ka unu fụ ihe m na-ekwu. One is done. Others are still bubbling. Maka na mgbe o ji eme a na-eteka ọna obele ife ome ine anya na ị ga-afụ mmemme a na-ha eme mbụ ndị otu Akwa Okuko na anọba mana ịma mfụ ta oduma nka bụ Nnamdi Nwawuo onye nke bụ Ayaya Nando. One is done. Ngwali agwa mbụ ya na-akpuo tie onwe n'ọgbere ọ na-ama choi choi ibe ka na-eme one format o mee two format same time kịta na otigo onwe n'ọgbere n'ikpeazụ last old man kwesịrị ịbụ role model to other people na-ama choi choi nke a bụrụ nsogbu much nsogbu nna abụ ifelife a na-emeghe ya na kịta na ọ na-atọ ụnụ ụtọ a na-eli ego. Akwa Okuko nwere hotel nwee ebe o si apụta ego na ọ bụ na osu ọkọfọ onwe otu ife onwelu mana all these men here na they have no business access. Ọ ego ohi a na-atọ mmadụ onye nke a enye onye nke a anara onye enye onye onweghị ha na alụ na-abụ isu ohi. Amaghị 2 million bill ekwu anya ebu ike ọgba ụgba amaghị bill ekwu anya ebu ike ite asị gị naba a na-eloro ego. Ọ bụ ihe mwute na ikwu onye na ofe ka apasị gị mechie ọnụ ọ gbasalụ gị mana onye ha mana nwanne ya nọ na nga n'obodo oyibo na nwanne gị ji gbazuo afịa n'obodo oyibo nwanne gị n'obodo oyibo sinsi etiri mmadụ 3 million naira ka ọ gwọọlie okite n'ibubo ọ gwọsie anya ekechie mmadụ ekechie onye ahụ agọzie enwe ọgwụ agwọọlụ gị ihe buru ha eburu wee na-abịa gị ka dịbe dibịa ọ gị nwe ọgwụ anwa answer is no. Ọ dịbe nwe ọgwụ anwa m ga na-ekwulele ọtịba ya dị mma unu nwegide sekuriti unu ammanlu ka eze ego n'ihe ara unu ammanlu ka John Leborisa unu ammanlu ka Emmanuel Nwuda na aba akana unu ammanlu ka ndị megole mbụ mana gịnị mere mgbe ọ tara ọsọ agba ọsọ fredlasha urom ọdịna ịjọ government are watching obodo adịrọ mma. You may have security now with ego ndị mmadụ izu n'ohi ị na-eklem oso n'azụ mbọsị ọbụla a ga-esi Abuja wee kpọị ma ngụnwa ọ security o ịya na ifu na-eme ebe a na-eme ndị mmadụ abuse with ego izu n'ohi na-eme ndị mmadụ abuse maka change ịnatalụ ndị mmadụ from camp ego ọbụla ezuru n'ori na-anakwa n'ori onweghị nsi elikwa n'ego ya mana bina na afọ ya na Facebook mma etinye ya ọnụ maka mgba nkịtị ife mebie ndị ntụrụ nga n'obodo oyibo gara ebe akwa pipụ ndị ntụrụ nga taa ka na gara ebe akwa ndị nyere akaụntụ ka epuluo uru 30% ma ndị ụrụ gwọọla ọgwụ otu oyibo he will pay bara ga akwụ ụgwọ emebe ha arrest ha jebe nga every week a na-achị boys 20-30 n'Ọka ndị na-atụ ọrụ ha ejebe nga
ụnụ na-eriri ego chekwa na-eche ọ bụrụ ego bịara adịghị mma. Watch what is happening here. Kịta na ongo nsogbu na mbụ Ayaya Nando ụnụ gba ọsọ ọza ogbe people na-atọ o nweghị anybody pụtara physical to defend him. When the going is good, when it's bad, I have no friends, I have no enemy. Agwara m ụnụ na ma watch mmadụ na-agbazi onu. Akwa Okuko arụgo hotel nwee investment, he may defend himself mgbe ọ ga-afịọ. Mana ifuru ụmụ ịta ndị a na-afụsị ebe a, onye pụ yiri pantị na-esi isi n'ime yiri akwa white n'elu ya, mkpa abụ ya na-esi ka ọhụ ọsa, ajị amụ ya na-esi tu n'ime oyiri white na-ekele m maka onye anyị bụ ọgaranya. Taa emere gị ọgaranya na-esi from your roots, ọ bụghị ego isitere n'ori, maka na mbọsị ọ ga-afịọ ọ dị ka ndị o mere mbụ. Ihe ọ bụla fụtara n'eze anaghị eju afọ. Mfụrụ ana mma ekwulele ọntịrị alụ ana n'ala Igbo. Anyị na-ekene nwoke na-ekene nwaanyị na-asị na adịla anyị mma, wee na-asịkwa biko na Igbo ya ama mma n'ụbọchị nke taata. Biko ebe onye nọ na-anene vidiyo anyị, biko anyị na-asịkwa na gị na-enyela anyị aka na subscribe kwa na na-ege ntị according to Okongwuribia si ị na-ege ntị. Biko ihe anyị na-eme na-adịghị mma, ị na-subscribe kwa anyị na-abụ notification gị, na-eshare na this video ka ndị ọzọ sorokwa gị n'afọ ihe na-afụ na efere mba ụwa. Arịa na-asị biko ma dịrị Igbo mma, dịrị nwoke mma, ihe onye na-amụta na channel anyị biko kwa tara ya ka na-apasị the message along ka ndị ọzọ sorokwa gị n'afọ na ihe na-afụ na efere mba ụwa. Maka na eji na-asị na ile maka o ji aka n'ogu awerekwa n'eziokwu wee na-achụ na efere mba ụwa, wee na-asị na adịrị nwoke mma na nwaanyị mma. Igbo mana ege m ntị, anyị enwere mgbe ọzọ.